Ụtụtụ ọma, ekene m ebe ọ bụ na ị na-anụ ọnụ m ụbọchị tata. Afa m bụ ọnwọdịnị m Ngozi Chukwuka Fortune. Isiokwu anyị ga-enebanye anya tata bụ ihe gbasara ini ozu ya na akwamozu. Ini ozu bụ ihe ọ bụ na Enuani niile sha ọ dị mkpa shinne adịweji n'egwu ka a si anabacha na amụwa nwa ọfụ emewo mere ife niile dị na amụwa nwa ọfụ obi anwụrị adị n'ọka osikwa abụ na mmadụ tọsịa jeme enyi ewo ya onikwama ya ka o jizikwa ọbụ na mmadụ na-ebi ụwa ọ na-ebie dịka na ofu mbọsị kwọta na ọ ga-anwụ maka na ọnwụ na-ebigide ni ọnwụ bụ nye ọ bụ na ụgwọ ọ bụ na onye ọbụla jiri onye ọbụla ga-akwụzu ya bụ ụgwọ ya ka o ji bụ na Enuani niile sha adịweji ihe gbasara akwamozu egwu. Achọrọ m ka m ji ụbọchị tata n'isiokwu nke ụbọchị tata ọ bụ na enwere m ike gbazuo ka o si kwesị ịdị maka na ihe dị n'ime akwamozu eshike ka anyị nebanye anya ọhụma na ihe gbasara akwamozu ka o si dị na mbụ ya na ihe ndị dị iche bịaghị dị n'akịta ihe ndị enu ọbịa n'oge weche gbasara akwamozu na ihe ndị enu ụka maka ọ bụ na nwa na-ememezi akwamozu kịta awee nene bụ onye wa akwa ma ọ bụ onye ụka ka ọ bụ onye ọlọ mmụọ. Ọ bụ na onye ụka dọ akwamozu a ga-aga n'ụdị dị iche, ọ bụ na onye ọlọ mmụọ akwamozu a ga-aga n'ụdị dị iche mana ọ nwekwa onye ndị ọ bụ na ọ bụ nwanyị eje ụka ya dị eje ụka a wee mezuori ihe ndị akwamozu. A ga-esi na bido asụwa bụ ndị Enuani na ozu si mee ezi oyi agbafue anawa atọ n'ebo ya bụ ebo bụ nye akwa mmadụ bụ onye ọnwụ mana ka a nebanye anya ka o si bido mmadụ nwụrụ enyụkwụmanya maka na asụwa na adụwa akwụla ọtọ anwụ enyụkwụmanya ndị nọchimene ndị bụ ụmụnne ihe izizi we ga-ebu ụzọ mebụ edokwamewa esetiawa dokwamesịa ka ọ ga-esi nọ maka na ọ jụ oyi olike kpụọ gị ọmakwezi dokwame mana we dokwama setisiri ọkwa ọ ga-esi seti ya akpọcha wee ndị bụ ụmụnne akọ awa ntutu edokwamewa tupu a ga-eji zipụ ozi amụ ekwakwa akwa bụ na-eme ihe ndị dị maka ọ dị ka nwụrụ ya bụ ama ewele eketa na asụ nwume mmadụ maka na ada akpọ oyi afa na ọnwụre wee lue na ndị mmụọ na enene wee na ọnwụre enyụkwụmanya na-asụ anwụnwa ndị nọchimene bụ ụmụnne edokwama maka na dịka ka nsi kọwa n'oge izizi asụ wee n'ozu si mee ndị oyi agbafue ụfọdụ ebo ụfọdụ ndị mmụọ ya ka o ji na mmadụ na-ebi ndụ ọba na-ebie na-eloche ndị bụ ụmụnne maka na ebo nwa ya na ndị bụ ụmụnne nwụrụ nwunye onye ọ na-achụwụ mmezi nke ọkpalawe na ezinụlọ abazipụ ozi jee ndị mụrụ na ya bụ ebo na-achụ anwụkwọ nwenewe na amanewe ka ọ dị ya wee biko wee gbari bịame abụọ gbacha na mkpu abụọ bịame wee lue nke wee bịa ọba yewe nwe kpọ mmanya ụkwụ na ije ofu uge mmanya ofu uge ozu ya na ego ọtaba abụọ gbakọme ọba kọwanwe na enwenewe na-asụ adịna ọ bụ na enwenewe ni bụ okposho na olughe ada ebo awebu ụzọ bupụgara ọfọ ebo dị n'ụlọ be bulu eje ebe dị ọkpa tupu a ga-eji meme ihe ndị dị m agba ọnwụ. Ọ bụ na onye na-ifekwo n'ihe ni onye na-achụ anwụ aga ile ka nwa ọnwụ ekwesịna m ikwu na ọnwụ ọ bụ na onye na-achụ anwụ
n'edi ọkpa ebo do ebupụ ọfọ ebo je na ebo ewe akpọ ụnụ ya bụ ụnọ nọchimebe wee ga-ebuto gada ọfọ ka ọbụbọ ọga ọ ga-enwe oriwe ebuto ya bụ ọfọ mana ama ebusikwa ya bụ ọfọ bụ esokọ na wee lue na ekwu ewe na ọnwụge na okenye eweri oluzi n'isi ọkpụkpụ mezuzie nye ndị wee mewe ji eri gị ọkpa ebu ọfọ na-abịa mana ka anyị gbazie ka o si dị dịka na ya akwụ na-asụ adịna na-asụ anwụ a ugwu na-aba agbakọme awe bịa ezi ewe ndị ọga asha awe ndị ga-eje na enene eje ewe nene ihe na wejekọrọ enene dị mkpa ọ dị ashịmala awe buzo nenegede bụ asụ azụkọ oke ndị ọga enene we nene si enene bụ asụ azụkọ oke eyi ewe ọgwụ ọ dị dịka egwuregwu ọ dịka na-ejiwe egwu mana ọ bụ na egwu na mbụ ụbụlụ si dị mmemepụcha ụbụlụ wakpo eze m si dị asụ na onwe ike agwọ kele ndị nwere ikede ya kwa achọkwa nwa nye bụ ọga alụ ọga nwa na ndị otu ya ashị abịa wekwa ebo na-eyeghekwa ụwa ọgwụ na-enenege we nwene we na-asụ adị na ojisie ike asụ ewe ya ashị awe jeru ijeni ugboro atọ nke ịkpa anọzi wee bịazie zie ewe na enwezinewe ike o na-eyejuge we ọgwụ afọ n'okelene na ọ dịka ọkawanye njụ akawanye bọkwa ga anọzi sapụ ọnụ n'okenye eweri wee kwụzie n'okenye eweri nyeni bọ nke mmadụ ga-enwezi ike sapụ ọnụ si na ọnwụnye o akwa adịbidozie bọkwa ga na ọnwụ ike kwa akwa ọ bụ na onwe akwa akwa wee hụ anya mmiri n'anya tupu e ga-eji meme nye ndị na-ewe ememe ọwa ahụ nwere ike doo ya ọcha ya bụ adụwa akwa akwa wee lue na ememezuo ewe ihe ndị na mgba ọnwụ wee yesizi ọgwụ n'iyi ọgwụ agwọkele na asụwe na okenye eweri onye ọbụla akwamezi akwa ndị ga-akwa akwa akwame nwaada akwame ya bụ kịta nezi ke ndị ga-abịazi ịgba mkpu ga-egbuchemezi mmanya ịgba mkpu ahụ bụ na okenye dọ awa agwaghị ndị ọgụ a na-asụ adị na ọgụ ụlọ ebuchewe mmanya ịgba mkpu ọkpala ụlọ ọ bụ na okenye wee ni ọ bụ okenye ọ bụ kpoo nwa ọkpalazi ga-eje weshe n'iwe ofu ewu onye nye ewu ya na ofu ọkpa wee ga-eji meme ihe gbasara ya bụ ini ozu na nje ka agbanye osokezi ọ bụ na nye ngaji ọsọ na ọtụbepụ ọ bụ na nye ga-apụcha na ọna etubepụ ihe gbasara na akwamozu susoshi nne ihe gbasara na akwamozu ewe gbame ebe one na one mmadụ kọcha ya ma ebe one ọ nọchi ebe one o si bi enu ga-agbakọ mebịa nye mana nke m ekwugede kịtani bụ wee ga-esi dọnyegedo ya ọnanị maka na emekwu ọnwụ dịka ne ihe ndị oyibo memepụcha wa edome ndị nwụrụ wee na-enegwame ndị nwụrụ anya adịka apụana mana kịtani ọ pụaghị enwụ adọwaghị bụ o mesịzịa mbọsị wee ga-ememe ihe gbasara na akwamozu wee ga-ebido ihe gbasara n'iyi ọgwụ mana ka o si dị na mbụ ọ bụ na onwere ebe edome mmadụ ọ bụ na akpati ya dịda na weji eni ozu ọ dịbụ ndị jetere n'ime ndị orinzere wee ji akpati eni na mbụ nwa mmadụ nyụkwụ anya nọ ememesịa wee iyi ọgwụ na ọkpala eweche onye enye ewu na ọkpa wee jee n'ebe odomike nga ọ bụ na oke niile bụ ọlọ mmụọ na ike nga eje ewe n'ebe ike nga nwụọ dị egbu ewe wuo egbu ewe ọkpa ewere iwe ọbara atọkwụsị na ike nga nwụọ na nye nikwa ewechekwa wee ji ga-eri enwunye na ofeghe abụọ ewerizie ya ashije gwa ndị ebo na-ememegekwa onyinye kwesịrị imememe abụọ esi wee gbuo ya bụ ewu gbuo ya bụ ọkwụkwọ ya kwa ga-eji meme akwamozu echie wee ga-adọrọ ya ọnala ọ bụ na ụbọchị onye ọnwụ wee ga-enye maka adịghị eji ụbọchị akwụ abụọ
wee na mezia nke ọsha echi ndị ọgaga ememeghe ya bụ ewu na ọkụkọ ebidozie wee nwe kpọ akwamozu. Ihe ndị kachasị mkpa n'ime ihe ndị izizi wee ga-ebu ụzọ meme n'ụtụtụ bụ ihe gbasara igwu ini. Maka ndị ebo nenesia nke ọ bụ n'okenye ọ bụ okenye ọ bụ okpo wee nenesia nke ọhụ na okenye eweri enene wee bụ o si dịarị gbada. Bụ o si dịarị gbada nke wee ga-esizi wepụsha ya ga-abụ diọkpa ga-achịrị wee meme ya bụ akwamozu. Mana ọ bụ na ya na-abanye ike na ọ bụzi n'ikolo na ọ banye ike elugwo ike shapụsha ike ya anọ ụfọdụ ebo eme nọ ga-anọ anyway wee ga-anọ meme ihe gbasara ya bụ akwamozu. Maka na ekweriwe na ebe aishaga ike na omega ike adịwe n'ezi ọgbọ. Mana ọ bụ na ya nọrị n'ikolo diọkpa chụwe ka ọ bụ na diọkpa sha ndị chiniwe bịa nene ya bụ ozu bịa nene ya bụ onye ashụ anwụ tupu a ga-eji si na okenye eweri wee nenesia anawe sizi ebe onye nwụrị si dịarị gbada ga-achịzi wee meme ihe gbasara ya bụ akwamozu. Sizi ebe onye ya nwa nọ ọsha ike anọ ọzọ ga-abụ ka ọ bụrụ na ya nwa bụrụ diọkpa onwekwu ike atọ sokona abụghị na ọ bụ ọsha ga-achị ndị ikolo je gwuo enyi. Lochekwo ofu nye dị mkpa chinne mgbagebeni adụwa akwa tupu a ga-eji sapụ ọnụ si na okenye eweri wee kwụsịzịa na okenye eweri tupu akwa ga-ejikwa m akwa na nwata mmarịka akwa na-ewebu ozu agafe. Nke kpọrọ abị adịwa egwutu ini ka o sikwa dị na mbụ ma agbakwanye na ọ bụ na ndị ọbịa n'oge n'enu ọbịa n'oge na ya nọdụ nwa kịtanị egwutu ini ọshagide nsha dị n'ime adịwa egwutu ini ka ozu na-eche awa ahụgide ozu nene ozu tupu a ga-eji gwu na ini wee gwumezie ini nke ọ bụ ndị ikolo gbakwa ya na ọ na-ekwu na mkpọrọgwụ agbachie ụzọ abịa wee bee n'iwe mkpọrọgwụ na mbazu wee okpue nkọ abịa wee yewe ego wee mụcha were nwụcha ego wee ga-eji kee n'ime onwe wee bụ ndị gwu ya bụ ini. Ebe ụmụ mmadụ wee sikwa ashakwa ndị egwu na ini adịwa esikwa ilu eweche mmadụ abịa egwu ini n'ụlọ adịwa esi ebe ọzọ ekpoche ndị mmadụ abịa egwu ini wee ga-enyi mmadụ n'enu anị niile benji ama atụnị benji ebulu okwu ọhụma maka na ebe ebigo ọwachi bụ obodo nsi bịa bụ bulukwu adịwa egwutọ ini ya na ebe mmadụ si bịa nwe ogwu na ini adịwa esi ebe ọzọ ekpoche ndị mmadụ na ndị mmadụ akọkezi n'ebo nke nikwe eji ebe ọzọ je kpoche ndị mmadụ ka ọ bụ na na wee sekezi okwu ya achọ na nye gbasara wee ije kpoche ndị mmadụ n'ebe ọzọ bịa gwuo enyi n'ebe ọzọ adịwa eme ebu mmadụ akwa ebu mmadụ enyi wee na-egwuzi ini nke ndị diọkpa nwa ọdọnọni wee tie akwa ya bụ ndị ụmụ ozu ndị bụ ndị ime ụlọ wee na-eti akwa. Ihe dị mkpa chinne gbasara n'okwu iti akwa na bụ na iti akwa kwa na-amarị ndị ya na mmadụ chi ndị ya na mmadụ bụ ebu ndị bụ ndị ụka eti akwa nkwulu ebe ọnị nloche amagwa nke ndị bụ ndị ụka si eti akwa gosi na ndị ụka wee bụ ndị ọlọ mmụọ etiezukwa akwa ya bụ ihe gbasara n'iti akwa bụ ihe ọ bụ na ọdịnala ọ bụ na ndị ụka na ndị ọlọ mmụọ nebanye anya ba na-eme na-emechi anya maka na ahụ na wajọ nye dị n'ime akwa izizi wee bụ ụzọ adọye mmadụ ma ọ bụ na onye ọ bụ oke bụ akwa nke ọkpala akwa ọkwa akpọ ntụla ọ ga-abụ ibe atọ akwa ọkpala nwa ọ ga-abụrịrị ibe atọ ya kwa ga-adọye ya wee fụma esizi ozu nke
ọ bụ na enu kịta nịdọ adọwaye akpati wee dọnyezie na akpati nke etiemezie wa akwa ụfọdụ oge amajie we ya bụ akwa wee fime isi akwa ọzọ wee ga-etiezi bụ etesịa nke ọkpala bụ akwa nwunye ya kwa ga-etinye n'ukwu kwa ga-eti akwa nwunye akwa ndị bụ umune ya na akọchara ọ bụ na onye ụka dọ etewe akwa ndị niile ụmụ na mmiri chukwu nwa niile ga-atụba maka gosi ofu akwa etewe wee tieberizie akwa nke ni nwa na akpati ejume wee tie esepụ ụwa wee tie esepụ ụwa wee detu n'ime akpati esepụ ụwa akwa ndị ọwa esepụ nke wee ga-emesi lee obudome wee kwụọ ụgwọ ndị wee ji meme ihe gbasara ya bụ akwamozu ọ bụ na onye ụka dọ ejemewe ụka ebu wee je ụka wee memesizi anya omeme n'ụka nụazi adọe we ozu naanị wee dọezi ozu naanị nke abụọ ebidozie nyue kpọ akwamozu ihe ndị na wee mee nke ya bụ ndị ụka na-amezia nke n'ozi anụ onwe onye eme asụ wee achọrọ m ịsụ oyibo asụ wee na-ewe ni ozu ekpo na-abị anyị dị ni ozu ekpo na-abị ozu wee dọọ naanị wee dọọ esizi ya naanị abụọ ebido nye gbasani akwamozu na mmadụ gbawanị dọọ ozu dọọ n'ime abụ na akwamozu dị iche na mmadụ gwuanị dọọ ozu dọọ n'ime ndị dị nwa na-ego imeme nye gbasana akwamozu maka na ọ dị ngala ọnụ chinne ga-enwe ike meme nke na nkwu nke izizi na nkwu ọnwa wee dọọ ya naanị anatọwa ụfọdụ ụlọ ike natọzi aname ụfọdụ oge olue mgbe asha oshu eshi na ewebịa nie ya bụ onye nwụrụ ọnwa mezia wa afa abịa wee mememe mana ma ịbụ onye ụka ịbụ onye ọlọ mmụọ ndị Enuani niile enyi ozu banikwama onye ọ na-aba nnalue mmụọ maka na ke nsi kọwa na-enye ndị mmemepụchara mbụ na ndị Enuani kweri na mmadụ nwụrụ obisi ajeme ọba nụa shieshi ụwa ọzọ ya bụ kwa esi kwa wee si nie ga-eme bụ na ọnụ shieshi ụwa bụ ọ ga-eme ọhụma bụ ọ ma mee ọhụma bụ ọ dọnọkwa na anị mmụọ bụ ọ ga na-emekwa ndị nọnị ọhụma ndị Enuani kweri na mmadụ nwụrụ ọ bụ n'ebe ọka ike ejebere ndị nwụrụ ka ike ka dị karịa ndị dị ndụ maka na elu ike nnọọ anị mmụọ mee mmadụ nye na anị ndị dị ndụ ya bụ wee dọnyesi ozu naanị nke ndị ụka ememe ekpe wekpele anamewe wee dọnyesizi ọ naanị nke ni agba ebidozie nyue kpọ akwamozu ama ewepụcha n'ọnya oge gbaa nye niile shadị na ya bụ akwamozu ka omenayo bụ onye ekiri n'im ga-awọcha daalụ ka isi nwee ike sụọ anyị na nke tata ma rịọkwa ike ịgba mbọ sụọ anyị na nke ọzọ anyị ga-emeghepụcha ka anyị wee kọwaa nye gbasazini akwamozu maka nye izi nkọwa ọnwa bụ ka mmadụ ga-esi ashụ ga-esi nwa mmadụ ebu abịa nile agbawe na okenye eweri ememe wee nye ndị wa kwesịrị imeme na egbu wee egwu na ọkpa so na agbawa awanye adọwaye mana nye gbasazina akwamozu ịpụ n'ozu ya na ịdọbe mmadụ aka n'ụlọ ama ewepụchakwa oge ọzọ ka anyị wee kwue ọ bụrụ na ewepụchara m oge na-enwere m efe kwue ama edepụchara n'akwụkwọ mana ọ dị mkpa na enebanye anya n'ime ọhụma ka omenayo bụ onye ekiri n'ime ị ga-enwe ike wọchaba isi je na enebe anyị nọkọta nwekwa ajọ nye ndị mmụọ n'ime gị ka ọ bụ wee mefie ị ga-enwe ike jee mezi ya emezie maka na ihe dị mma na ada egbu ebe a marịrị agwawa ya bụ wee chọkwụkwa egwa ahụ maka na izizi ntị mkpọ eso ozu a na n'ime daalụ na Chukwu ya gọzie ọnụ ihe ndị na-eme mepụcha aka ị ga-enwe ike enye mbụ ikirisi a ezipụ aka ya dịdị mmadụ nene na onwe onye dị n'ọnị ka ọ marị. Don't forget to subscribe, like, share and comment down below. See you in our next video.